Ana m ege ihe ị na-ekwu. Ana m ege ihe. Nne m, nne m, nne ka m gwakwa gị. Jụkwa ese. Ụgwọ gị bụ onye kwabatara ụbọchị gara ụbọchị afọ. Ọzọpụta na daddy nyere gị afa Igbo. M ma-akụziri gị Igbo. Anyị ya amụta. Ọ bụrụ na m kwụ gị ebe a, ewere m dee kapili ozugbo. Ihe ị chọrọ ime kwa arụ. Mma ihe m na-ekwu. Ọ nweghị oke ife ị na-eze. Ee, ekwu ya nwụ na nwasị m. I like m this afa biko kpọọ m Alima na which I'm used to. Ebe a maka nne, ebe a maka. Nọtụ. Eh? Ma mma nụ nwaanyị n'ugwu Awụsa, onye onye Abaga. Ọ bụrụ na o zuru ezu, ị ma nye nya. Ị nụ ife m na-ekwu? Mmesi be anyị Ogidi na Idemmili kpọta ndị be anyị bịa nụọ nwaanyị Abagana n'ugwu Awụsa. Ha!